ise mbịa hotel tabịa abịa kpodi na ndụ ọkpọka mokechi iyuzu mokechi oke ikpokwu ike ọkpọka mụ bịa Lagos igbukwu onwe aka pụkwara agụ mụ bịa Lagos eyigo onye ji moto ya eje Lagos ihe menwe ego ihe ego moto igbukwu onwe ị ga-adịsị ka imego flight nke a dị iche ekene nwoke ekene nwanyị nke ochie ya zere asọ ka mụ na mụta adịbe ghara mụ nwa bụ oke ọnụ ndị be ahịa sikwa oke amụ egwu na ba ahụ ị na-anụkwa okwu ndị kwekwa asịkwa na asị na mmadụ na nwunye ya eme ịma ka onye asị kwado Jpac onwe ya mmeghe na-edogo m since na-eme vidio ịchọrọ m kemgbe na-eme vidio ana m awere vidio mmadụ ti nwa m taa ma nke m ka na-emere onwe m Jpac iri ataghị onwe ji gị agwa m ụlọ P4 ihe sị m na Jpac ma some people eberive ka m kwuo ya again ife na-ese m na Jpac ma asị m kwuo n'onwe m because m na-ebe afọ one on one asị m kwuo n'onwe m Jpac before Jpac na-eme vidio na-eme before Jpac bụta na-eme vidio na-eme na Ọkịja ịbịa kwụkwọ ya ụgwọ o mee gị vidio before m mata village bido m ya bụ vidio adị m ana ego mee my own adịrọ m ana anybody money mgbe m bidoro ihe ọfọ ndị ebe mee vidio mmejego m sef gụrụ lọd gụrụ mmanya wejire gị na be gị na ọjị fọ mee gị vidio iwe na-enwezi Jpac na mbaziri na-apụzi ebe o si eri because Jpac na-eme gaya ngwa eme vidio ọ na-eme gaya wee na-ahịa ya na-emepụ gaya mbezi na-aza ebe o si eri ugwu a na-ewu ya sinsi a ka ha gaa fine ha sị m kwụsị ife na-eme mọpụta ndị bịa vidio mụ mebe mmadụ mee vidio mụ kọpịa kwuo okwu Jpac gwa m nke a ya na gọvanọ eziokwu because ha na-abụ na-arụ ọfụma mụ kọpịa vidio ahụ kwuo okwu gọvanọ eziokwu mee vidio ebe o mere akwụkwọ ahụ pidgin ụnụ fụrụ that one ekwu m okwu na that vidio Jpac wee vidio ahụ kwuo okwu na ọnwa dị ibe emenwu ya na onwe emenimeni ya nchat na mba na message power page ọmụrụ omenia nwere vidio kọpị ya tii na my own fụzi ihe Jpac kasị m kwuo Jpac kasị m wezie ka sabai kọsị na nga mụ na-emecha dị mụ wuri kwuo okwu mmee bụ ihe ka ọ bụrụ eziokwu afịa na-abara mba na-akpụrụ m mgbe anyị voice na WhatsApp si ya ọga ka ebe ụnụ kwụ akwụ ụnụ sị mmadụ ememeza dibịa vidio ụnụ mmadụ eme vidio mụ kọpịa ya tinye Facebook kwuo okwu mmezi nke gị iwobe iwo ọ jide ntụ a oke ụnụ sị m kwụsị ime vidio mpostu ihe ụnọ ka ọ bụrụ eziokwu chọrọ m okwu na m na-ere pasị mmadụ maka ịbụra mmadụ na-ere pasị mmadụ ọ chọrọ m okwu pire na mmekwu nwa okwu bụchie mbụ marigeshọn na m na-ere pasị mmadụ mmụọ mere vidio ojekwa dibịa ebutere ozu ojekwa ndị butere ozu ojekwa ndị bedigee ojekwa ndị bọdụ bụzi onye mee vidio anwụchi ọgba ndị ke mere vidio mee vidio dapesi ka ahụ dokwuzie mụa si ya na na-ere pasị mmadụ pụta m okwu nwa nwere ụlọ postu ụlọ ahụ postu onwe ya m ụlọ m posturu anwa m pụchọ ka m posturu Jpac ebe na ụtọ binia Oga Jik na ụlọ gọvanọ eziokwu my house dị na ịntanetị injinia rụrụ m ụlọ ụchara m ụlọ wee tinye na ịntanetị ndị nọ m dị na ịntanetị na ụlọ m dị na ịntanetị Jpac injinia chara m ụlọ tinye na ịntanetị ekwu m okwu ọgbọngano 3 room bụ n'ụlọ ọ bụ mere iji kpakpata ego ana mere sị mere ụlọ gọvanọ eziokwu amamubia sef onye mma abati batin that's why etinye m na ụwa nọmba anya kpọ Jpac enwere nọmba hinne enwere m fon na-atọ fon na-atọ a bụ tutu sim anyị na-egwuchasị tutu sim one nọmba anya kpọ Jpac one nọmba a nọmba ha dị na Facebook ọ dị anywhere ọ dị na Facebook Jpac gwara my number ya one stupid gear the guy akpọ m sị m Oga Jik nsị nge asị m ụlọ ahụ posturu ego one ekwu m okwu asụ m asụ agbamagbọ nkọtụ fon mụa m si nakwa nda Jpac were mma m ya one stupid gear ya kpọọ m ka ọjọọ ego n'ebe ụlọ nwa ana m ele ụlọ nọọsụ ntị ya nga
esi ya nga bụ kekwe nche mmadụ okwu Jpac na-enwetara m ọrụ oke imere investigation na nna nwaanyị na-abụ ọ dị izi ịnọ nwaanyị na-abụ with ụmụ ọ dị izi nke nwa ọnwụba nke nụrụ enugbu ofu aka nje m 247 oke na mkpọ na fon na-akpọ gị sasa ọ na-egbughị isi na anyị ji pastor code m pastor code o nwere ya afọ gba mmiri yes akpọ gị sasa ka iji pastor code m ijikwa voice ebe esi m bịa ka hiti m na hotel ka mee enjoy na hotel ijikwa voice that one itinye voice bụ na ya oge sasa saa agbara ya ọjọọ mụ niile ka ha sasa anybody can call anybody sir ijikwa voice ebe esi m bịa ka hiti m na hotel for 1 week na Lagos ọma manya na be gị hiti na hotel ka anyị na nga nwere bịa nwere kọ ndị dibịa ọnụ nwere bịa nwere kodoro bịa nwere ọmụ kechiri mmebi were mmemme ihe olu m okongo nwa m chere imebi isi m na-ezobi ahapụna m mụ ga-egiti m na hotel ta nwere ebe obi anwụrị nna nwaanyị na-abụ ọ dị izi ime ofu ofezi ịbụọ tank iji arụ m ụlọ rụọ 5 room and kitchen toilet everywhere master ọ ya ka arụ 3 room wara mọrọ gaji ike aka gaji goro 5 room mụmụ yes ka anụ nwaanyị na-abụ nwaanyị ọzọ ka dịrị mụrụ m nwa sef nwaanyị etọ ka nji sef nwaanyị etọ ka m ka nji spọta m meji nwaanyị etọ ọ dịrị izi ọkụ ya ewu obere yes ọ na-efu ọ na m idiot ọ na nwanza I don't fucking care jobless ị na-akpọ m jobless ka ihe nwe gị eme ọ bụrụ nwe ọrụ ya hapụ ọrụ na-arụ were na-emere ikiri jobless Jpac na-emelu n'oji ego oji ego na Facebook 247 go na Facebook eme ị na-akpọ ndị dibịa ọnụ dibịa biri gị moto n'anya ndụ ka biri gị ị na-akpọ ndị dibịa ọnụ iburukwe moto ndị dibịa na-egwu ndị ụka gị na-eje ụka ndụ ka biri gị moto n'anya na mpost ụnọ say find another work mpost ụnọ they me for price si na Jik na-ere ụlọ gọpụ n'eziokwu ụnọ a mpost ebe nwa ya mụ na mpost ọ ndị kasị ya ụnọ na-ere ụnọ a na-ere ụnọ enwe sit-out na prophet kọrị yeju ụnọ ahụ money my house ụnọ na Homos that one ụnọ na 10 years ma ọ chaba ya yeju ụnọ money my house na Homos bụsụ ụnọ Homos nwaanyị na bọdụ izi tank iji ofu nwaanyị ụka ndị mma ọtụ ndị sikwa kwebe kwuru okwu akpọ ngị sị na-ebugo nna nwoke sa njikwa gị sa bụ asị ngị ka ịgwa your boy bụ gobeziokwu your boy ka ọ bụ yes ọ rụrụ gị ọrụ before ọ na-ejide kamera before akpọ ngị gwagwa your boy ka o dịrị ite vidiyo mere about me ma anyị sị na m na-ede pasị mmadụ nwanne m polisi abụrụ life or dead onye akpụrụ onye anyapụta ọnwa ya gbara akpụkpọ final bụ na m mere nge polisi kọmọdụ m polisi kọmọdụ shiri akwa ha n'uche ụlọ dị ya efe m bụ nwe ọbụla ahụ ken kwuru okwu na Facebook ọnwa ya kpaghị ken si na ọnwa ya lahụrụ na prison for 4 years ọnwa ya repaghere ken si na onwe pego visa ọnwa ya repaghere Jik kwu okwu alipaya Jik kwu okwu alipaya Jik go and reply ken if you are one enough go and face ken Jpac na anko go and face ken pass of justice ọnwa ya okwu na Facebook ọnwa ya ahụ na cell for 4 years go and face ken ọbẹni ka egbo problem na Nigeria ọbẹni ka agba ya na-eme gị ndị niile arụ ọrụ ya agaghị aga na ndị ọrụ gakwa na-aga nwere ihe asị thank you nwere ime ka ya mekene go and face ken pass of justice let me Oga Jik go and face Kongo ha ọnwa nwe Jik mere ọnụ ọmụ nwe ọbụla ife okwu kwụ ntanetị m isi m gaa hotel tabi abịa kpori ya ndụ
ọkpọka nwoke che use nwoke chọ ka ikpopụ eke ọkpọka mụ bịa Lagos jigbukwu onwe aka pụkwara agụ mụ bịa Lagos eyigo onye ji moto ya Lagos ihe ime nwoke yi ego moto jigbukwu onwe ị ga adịsị ka imego flight nke a dị iche eyigo ji moto since 2020 I don't use car go Lagos since 2020 finish you go Lagos flight ọ dịrị easy ịbụ Jik onwe ọbụla ahụ pempe ifu ya Jik onwe emenwuru ka ọ na mkpọ gị saa biko ndị ụwa gwa gwa gọvanọ ka o dịte vidiyo isi egbuo gị ndakpọ gị saa ka ị na-asa saa onye ọjọọ edibere ka ansa dịbọrị mmụọ na nne m tọtara akpa m saa gbumusa gudesa saa bụ saba afọ ka ị na-asa fọnsị mmemme ego dibịa bido mụ mebe ihe ọzọ epost ụlọ ole nekwu okwu ụlọ epost nye gara ụlọ eposturu ma ọhụ asụ dị na ịntanetị nji ọrụ m nọchara ụmụ ụlọ m tinye ịntanetị nya m fịa nga ahụ si n'ọrụ ụlọ m ere epost ụlọ ịntanetị ọ bụrụ ihe ọjọọ nwanne m nwoke don't delete it after making it I won't delete it Jpac na mụ ugwu iyi na nwa na mmecha dị itie ya nwa na vidio a ga-esekwa ngwa kwapụtara ọ ga-edite ga-esekwa nwacha vidio nwa ga-edite vidio ya nwa ga-edite vidio ọ mechara ga-esekwa ọsọ ebe mara boy like you na-ọta m ọnụ ọbụga mụchara nwaanyị nwụcha nwaanyị ji eji dibịa anaghị agụ nwaanyị ji eji dibịa na-agụ nwaanyị ji eji pụta na ọghọta Jik ọnụ dibịa na ji ego na nwoke ibe ego ji ego na nwaanyị hei eji akọrọ na m mmemme na m nwaanyị m nụọ obodo amara na eji akọrọ na m eme na m ihe mkpa n'aka eji akọrọ na m eme na m nwaanyị m nụọ ego kọrọ nwoke ibe ego ma nara gị nwunye gị nara gị nwaanyị nara gị ụtọ nke bụ ụtọ nara gị ụtọ gị makwa enyi nwoke bụ ụtọ makwa ihe bụ ụtọ na-aga ụtọ nwa ị na-eweta Jik ọnụ ọ dịghị ihe nwaanyị na-abụ gị nwa imere investigeshọn na Jik nwaanyị na-abụ mụ eme investigeshọn fụna ọgọbọ eziokwu na arụ ụlọ nwe mmanụ onye ka posiri ya onwe mmanụ onye ka posiri ya ọ gị bịa na adaka anya kasị ya onye abịa ya ọha n'ụlọ bangalon ebe a na-azụ ọkụ ụlọ ebe zobi na-agọ mmụọ n'ụlọ ahụ nke zobi ahụ ka by far 4 room and pod ebe eweti niile na 3 room nke ji apụta Jik okwu yes 2 wife ọ dịrị izi ekwuru m ekwu mgbe m pere mpe na mma arụ nwaanyị na-abụ ekwuru m ekwu ndị egwu ka m na-eme ọ dịrị izi 2 wife with kids ọ bụrụ kid enwe m kids enwe m ọmụ eji m ụmụ ma nke n'ụlọ ma nke ana m arụ ụlọ ma nke ụtaba nne ha ụmụ m ka alụ na nnukwu okwu yes nkụzi ehi a ụmụ m na-abụ nọ n'iro nwaanyị na-ahụ dịrị m ime ịbụ nọ n'ụlọ ọ bụrụ ịnọ ọ dịrị izi 4 wife ka Jik ji 4 wife ka o ji Jpac nwere mere gị apụrụ m aka mmere onwe m ụwa m tụmara ndị chọrọ ụlọ enwe m taa na eme mara ịkọ aka Facebook ịna m nwe m dị m pụrụ nwe m ọ na-enwe m sizi ọnụ chọrọ m okwu oke ọnụ nwa abụọ eze agha chọrọ m ọnụ abụọ esi afọ gị bụ Jpac okwu anya ọnụ agwara ụlọ okwu na gagwa ụlọ ewubenu n'ụlọ iwo gagwa ụlọ ewubenu n'ụlọ iwo oke ụlọ gwa m okwu onye agwazi ụlọ okwu ụnụ gwa m okwu onye ahụ aza arịpa ya na ntụgbu ụlọ egwu nna akpọ gị saa ya fide ya nnatụ egwu na nnatụ gị egwu na ya na-eme saa onye ọjọọ saa big name nke akpọ gị sa ka ihe fesatara na Jik nwanza nwa m ugwu anọ m ya nwa m ugwu ibe m nwanza na ya Jik nwanza na ya ndị na-ede ja na-ede chọm m ya ọbụla na-ede ọ dịrị izi nwanne m iji nwaanyị na-abụ dịbe n'ụlọ ọ dịrị izi Jpac emeni ya ewetara m ọnụ ọnwụ ya mere ya chọrọ m okwu ọnwụ ya mere ya eji amụ nke ya anọrọ onwe m
and the kind of room came to Jpac. Only anybody since the video, oh, I say, yeah, I ask, one time, one of them copy one time, I never knew that room. One boys will be someone. And one boys will be. Who's gone? Spoke on women again. It's about for worship by anybody, but if anybody ship body. Me, I am so would you pick no woman. I just don't open. Iji voice. What's Igbo? And what was I pray? And I'm going to say and pray. What was that thing? Iji voice, video. Give me here, give me the hedge, give me the first hedge. What was the mother? Iji voice, hey, go to you. Can I simple? I want to give us what's in Quagebo. Because one you did the video, only as a boss give a car, more than to a game moment. I has only was in the Akon hotel. If we are going to wear, if I was in Google hotel and on Lagos, I meant 1 week in Lagos or 1 month. If we are going to wear, why was in Canada? Now we may go. Oh, we may go. Yeah, small boy like me. I'm not a small boy. I'm mobile. Jpac, money abobo. Atomiato, Omenala brobo. Jpac, money abobo. Atomiato, Omenala brobo. I'm on 8 November 1993. I'm on Ijago shake here. I'm on 8 November 1993. I'm this one to wear them. This one to wear them. My Jpac a power. I don't know to 1 year on a money abobo. On Atomia, this 3 times food involved. I don't know Atomia. On a man at Bobble, or to 1 year. 1 years. I'm on 8 November 1993. I'm on Abramoon Roblau. Abramoon Roblau Hoga. Ofuma Cambo. And about your phone and one nogi. Ofuma Cambo, Ofuma and buy and one nogi. On the phone and one of us, sorry. Or buy Kabay's wedding. I'm a small boy, I'm not a small boy. In a Quabana, Jpac has over 1 year, Tom. I've no believe. I've known Afonsi, Afonsi. Yena Apapu, Popo than an Akawasia or Wapopo. On women Jpac. Yes, one day I get mind to my 2 wife, or this Jpac on Ojo Paka, Koji Dibian and Aria, Koji Dibian area on our Tramon. Dibia na area one yoji na baka na ngemre one woke jiri ego udi wana na one dibia na rage one again na ko dibia onu dibia na gi moto ina anya I moto na dibia joka ile gbogwa joka ile gbogwa joka ile gboki de joka na bi gbogwa joka moto ina anya ngo o paso goriga ko fara goriga Ile Bobble Joker. Joker can we move. Yo. Funny, you better put open up. You don't know. We are breakfast. You face. No, Oga Jik on. No. Mobia. Get him na hotel. I'm not on a hotel. I will be angry. You know, you won't up on you won't make him half. In a Steve voice. I will pray your voice. Yeah, you some more do me. Here you some more do me. Have a video. Deity, Okwaganti. Pray, Okwagan pray. Deity, Okwaganti. Pray voice, Okwagan pray. Happen near pray, can pray, Okwagan. Only no never we zo kunu masi. Come over. I'm not going to Jpac road. I never put Jpac road. One up road. I remember one time, man. One time, I didn't know video. Get back in Jpac. Get me there. Roll number up on Facebook. You want to call the king? I'm on Facebook. On the okay, John, she does go and do video for a dead body again.
let's see. Jenny woman then I keep one day I made video. One will make video. I'll be out from Jimmy video. You come and make video for them. You won't want to see me make video. No, I video for them. Can I put a video for? Or you want to get or you would take my canapro, or any other thing. I want to make a video. Or balance woman anything. Jpac, I want you again. In a joker, Muto Jpac, a joker, Ira and again. Look at Yagimoto. Jpac Muto gave a joker. Become women with Jpac, no one can do the woman. Say on, my back I say on. Maybe I'm in a yapping, I'm come, I made a woman. Because Ndugori and 30 years ago to 30 years to go to your land. On one Masara. This is a free word. We have a free worship. This is a free word. We can one now one 10 5 on your men. Mayor Oblaro. Mayor Oblaro. No why now, but will be your job. No why now, I'll be your job. So I was now I'm a small boy, I'm in car. Oh, no why not? Oh, no why you know. We have a free word. It's a free word. It's a free word. It's a free worship. You have right to go any church you want to go. You have right to do anything you want to do. You have right to marry as much as wife you want to marry. Only because you are capable of doing it. You will do it. But if you are not capable of managing it, you will not. So some saying stop it. Become no even and keep as well. Stop it. Now free world we there. Now free life we are living. This is you can go any church you want to go. So as now call me here, this na why now we can want to. And so fucking water your job. I mean we go job no why now later. Oyo me na kambu. Yes. Oba makema yi ya no why na am later no we na. Oyo ba na me dibia no why na to oino. Oh why oju no ya. Why oju no ya ta na ngoze for my own reason, for my own experience. And ngoze ge oju no ya ta hu na ko aba hu ni iro. Ko se ba ni iro na emebi ogwu. Iba ni iro na emebi isi. Iba ni iro na emebi awori. Iba ni iro na emebi iye. Kama ka agwo emetu onya. Onya agwo emetu onya. Onya ka agwo emetu onya. Da onya iba ni iro. Ira hu ni iro. That's my own reason. And that's my own experience. Umutra. No need to be na anka de won you say, you know, you see. Why haja no one you say my own experience bo. Nka agwo gejopia. Nka go gejopia because ofiku na egwu amu. Ofiku na egwu amu. Ofofe na agwo agwo. Ofiku na egwu amu. No today or this. Ofiku na egwu amu. Ofofe na agwo agwo. So come on the guy here ni iro na eri nka ni iro. Awori ibu na aru ogwu. Awori ibu na adago ogwu. Kama na ntu a, kama no jide ku no nwa yin to. De no. Ka oru egusi. On the chori oha. On the oru vegetable. Ona aga. That's my own experience mota. No, na dibi eno nwa yin se ni no. No obodogu, eno nwa yin se mo be no. Rugo na me pa ni iro aja na nwa yin iro. Odogu na me pa ni iro aja na nwa yin iro. Odogu ko sere enu nwa yin na ga no no. Oje mo lo ke ko je. Because someone won le joku, mo wu nya ma ko le joku. Ma di apari o ti amu no oto. Oka abu ko na e di odogu no ni gbedi mu na achewo, ore di odogu na hotel. Odogu won na hotel. Ka no odogu no nwa yin na, di anu no. So that's my own experience. The Asan coconut even here. It's not from Ken bia here. Ina chomoku. So, believe it or leave it. Why nwoke ja no why 6 4 10 bona ko ra baba hu ni iro dibia ko ra baba hu ni iro because Igbo na me aro ogwu, Igbo na me bi ogwu, Igbo na mbo ndaru ogwu, ogwu kariri Igbo, ogwu kariri Igbo nwanyị. Ọ na arụ ogwu wewe, ana ha arụ ogwu. So kama nwoke ya je na-eje ku nwanyị n'iro ka ọnụ nwanyị na agba dị n'ụlọ. O ihe mere. Yes. Jpac ọgazina m ọnụ. Ọgazina m ọnụ. Awụtara azina m ọnụ. Mwana ba
imegodi imegodi ogwu imeke na side mmanụ agbụ ofu ọnụgo nwaanyị nọ Igbo kọsị ndị ka nọ n'iro ka ya pụta ọ bụrụ ịtọ maọbụ ịnụba anụ nke iji eji nwoke ibe gị nara nwaanyị iji nwoke ibe gị nara nwaanyị iji ị na-eme gị ụtọ gị nwoke ibe gị nara nwaanyị iji ya pụta ji ka ọnụ ichem nke nwoke ichem nke nwaanyị Jpac seon meka seon mgbe ya bụ ị na-eme mgbe wee gị biko apụ mụ nwanza anụrụ onwe m apụ mụ ekuke anụrụ onwe m apụ mụ nwa bingo ka anụrụ onwe m apụ m ka anụrụ onwe m apụ m ka anụrụ onwe m apụ m ka anụrụ onwe m ya nnukwu okwu apụ nwanza ka nwanza nụrụ onwe ya esi n'iji ego ịbakwa Facebook you know you can support me with star you can support me with star you can share kia na Facebook na share tina na Facebook hello udo I'm sorry. Isiri iji ego gị nọ na Facebook nwoke ji ego nwere aka ọrụ a na-anọ na Facebook ihe ọ na ha enwe ata na Facebook ọ bụrụ na weta ma ihe a na-akọ onye na ọjaziri na anya na mebere na-ekwu ori mere bụ ha ji ego ka a na Facebook eme ihe na Facebook eme jikasị dibịa sị mụta dibịa ke na anya sị mụ bịa Lagos kiti m na hotel ka m na-agụ n'obi anwụrụ ji bụkwa onwe gị ma na-enwe obi anwụrị ma ke nwa nwa obi anwụrụ ma na-enwe ihe ka bịa kebe unu eme ihe mụrụ kongo ka bịa ka akọtaba ndị dibịa nwanne m see your teeth connect yes nna atọ ọchị nna aṅụ mmanya yes dipịa ọkwa Ebuka Obi na anatụ ogwara nge na-emenụ ntụ na ogwara nge na ọmụrenụ nge Jpac mana ba abụrụ ọgbọ adanito mụra ntọ gị mụ na abụrụ ọgbọ nnu nwaanyị na-abụ nge nwa nke iji eji onu na gaka anedo gaka iji eji nwoke ibe gị na nara gị ya ụtaza ji ka ọnụ ọ bụ eche mụrụ okwu sonye ha achụna gị ime ihe vidio sonye emere alịpaghị na gị so alịpaghị go si na ihe na-ewe iwo ntu anụnwa alịpaghị gị na-ewe iwo mana ụzọ emezi na vidio mụ mebe ihe ọzọ mụ mebe real estate ọmụ lelebe ụlọ onye ọrụ ịgwa nga na-eme kwesị mụ na-ala ụlọ ntizie vidio jee mi for price unu ewebe iwo kwụkwọrọ shọka nle bifo nụ nwaanyị na-abịgwa na-ewogu ofu iji eji nwoke ibe ga anaghị ofu iji eji enweghị ihe nwetara ji ike ọnụ jike nwoke sonem nwe sonem na onye ọta mọ na mkpọ gị saa nke gwa gọvanọ o bite vidio ha mere ise na-ebuzi gị ise na-ebughị na kpọ gị saa na gota akpọ gị ise na-ebu gị igolong go where jee na ebe mma akpọ gị na fo ise na-ebu gị akpọ gị ji gị na akpọ gị mma na ngwa isi ya na-ebu gị na na-akpọmụsa saa ka ya sa usa help saa gbafa nkịtị ọrụ maka mara ọga gbafa nkịtị shaman gbafa nkịtị ndị ọkịja ndị ọkịja mere nge ọkịja enwe obele afọ na mụ prempe wee chọkara mmemme na m ya mgba oke pọl mmadụ ana ka nne kwere ụnụ dibịa kwere ụnụ jesie na kweziri ụnụ na anaya ndị ụka dibịa na kweziri ụnụ na-agbazi ndị dibịa ibi ahụ wụọ nwalize n'anya kama ndụka ya kweziri ụnụ bụzi dibịa kweziri ụnụ na-agba ndị dibịa ibi ahụ ị na-eje ụka ijoro nwogu ị na-agwa m ngoro nwogu mmeju ka ị na-eje mmeju ka ị na-eje nwanne na ya efe bụ Chukwu nwanne na ya ngofe onwu
Look at my don't know. Must I go to church? And one day I'm not going to church. I'm not church and go for it. I want to be able to get a church. Wanza, give one up once a cane and manga. Okay, I pray, and my very Wanza or this. Help rolling out of the Wanza. You watch him. Nekri Wanza. I remember me allergy, one them. I remember me allergy. Nanu Goku. Wanza. The connect. I have police and Ken upon in a life, Singapore. Benama, Benanke, Jpac, Singapore, Benama own now. Mona Naka Wanza. Wanza, the Mambahare. Give us by here. Confuse more. One the Kiana confuse you. Kiana confuse you. A joker or yojo. One cases a scissor. One get to your chuku. Okabri yojo, then I bring yojo. Okabri, and I be ave. Look at them kitchen, and I have them. Look at them bazaar. My woman, I'm not a share man. A good divi can have no common under Medibia. No look at them bazaar, and I'll tram card. And I'll tram card and loca. Those boy, yeah, or Kochi Cabana, see any hoche, see new hoche. Now, Mela here. Mela here. Look at the Dibia. Mana only got a cat to kitchen tour. Japan on your Casagan area. John, before. Haya sa onyo ka dibia kwa onyo ka ya bia me beri ono. Dibia na onyo ka ya bia no kitchen. Dibia wata mia. Ma ndu ka na ya kwa dibia. Ha na kitchen. Ndu ka na ya kwa dibia. Ha na kitchen. Mkange ka wo nkifu ego. Ka wo nkifu ego. So no do you know no ndi dibia na kwante ndoka. Ndi dibia kwante ndoka. Ndi dibia na gwo ndoka ndo som ndi pastor ogu. Ndi dibia na gwo hogu. Man, the pastor, I don't want to be old. The pastor, I don't want to be old. How is I want to be a wonderful soul? Look at even a million or easy. Look at the even or easy. Oh, boy, the young for no capo, Separa yam. How is it for some under who for some the pastor? I never can be Carabador. For some of them, I never can be Carabador. Oh, then I found the video. On the video of man. I like long you can be able to Bible. I can need to go me. But this is not this my phone. So, what do you know? Come on, get for. If you go ever on the debate, kitchen, the mayor party. One your pastor or your father, yeah, man, invite everyone area. Only if you go, there are commenting if you go. Only if you go, there are commenting if you go. I want to be my pastor invite now question here. Then if you go, one the pastor, now me need to be invite. The father, now me need to be invite. The father, now me need to be invite. The father, now me need to be invite. You question how them. How many go? Dio go and you can find out. Getting in the Dibia Rolo. Kina was the Dibia Rolo. Getting Melegi. Almost a joke in Edge. Almost a joke in Edge. Jabuka. Because I can't get a more with a book in Edge. One Tiba Joker, one of the Tiba Joker. You know what I'm on? One EJ, Diba like one EJ. You know what I'm on? No, we know. I want to say, never go to the move down hotel on Lagos. If one go to room, either a milk, milk, make a motor. Mamoto, you know, motor. Come on, 2020. I never enter motor, go Lagos. Come on, 2020. I never enter motor, go Lagos. Or coming back. Flights going and coming back. Ian about Lagos. Flights going and coming back. Flights since 2020. I never enter motor, go Lagos. Some I'm buying motor. Lagos. You know, 1 week. Can't keep boom. Cha school.
mụ bịa Lagos iti m na Lagos nwa ya ma njọ dị ka m ife mere wee mee mistake ọ mesi m ka ibokoro m flight ọkwa m na-edi njekwa flight ọ dị fapụ up sị m bịa ka bịa iti m na moto ndị gbagba moto nsogide na moto ike fụcha m na ofebe na-esi nwa na moto nsogbu m na moto ike fụcha m ofu ma esi nwa na moto nna gara go 247 ma ma amekari video all the time adịbe eme video all the time na Lagos ụfọdụ mme video ụnụ na-afụ m sometimes mme live video na plane before m buy plane nna afụ sometimes uwe biko nụ Jpac gbaa ya ore wing mma ma wing na ejuko je boko mona ba ya ejuko ofu nje mma na ba ya nwofu nwu biko na yo nwo gandere nwom ogba mu ebe ihe ebe ngi unu choro m okwu you are so stupid. Yes, you that is not stupid, what are you doing in stupid boy page? You that is not stupid, what are you doing in my page? You that is not stupid, can you help a customer here attend? Make a stupid boy. You don't go. Subscribe with a stupid boy. You want a single shame on you. You are so stupid. Agent why? Now go ne wogi kiji okibege anaragia okibege anaragia ne wakaziri monu ine watra monu okibege na nwa Ishi ine watra monu Jik bia dere Jik asi Jik me video reply ya ime video reply ya can me video ga reply can just can ko na wanna prison for 4 years go and take care that gas can kwaji ko yokuru go and reply can equal reply can Jik can reply Jik asi o me like rafa emu anwe ba nwa Jik o me like rafa nwe ba nwa Jik o me like emu ba nwa Jik o ya mele gi eji amu nke gi o ya mele gi Jik nwanza yes o mu nwanza no me no online ngi wa bụ nwa ka nnu na nwa pigeon gwe nwa pigeon bari ki nwanza ibi bisi nwanza bikon Jpac na iro nwogi ijamu nke gị kemgbe m na-achọ mmezoyi were nni mezoyi anything so bure moko na eme yawu awi ya na akpọ dia mma emekwana because what mama eme so Jpac now achọrọ m okwu ọ bụ echo m okwu si m achọrọ gị igwe m okwu si m gwara m gwa dịka ọ bụrụ na iyi na-ekwu bụ ezie reply gị wobiwo nwa nekwa reply Ken unekwa reply Ken Palace of Justice unekwa reply ya o Jik ko na reply chap Jik ko na mura reply chap nwunye nwunye o from peg mpananya nwunye nwunye una ta fo from ya na chomna nke afnare video mmere onye pastor bi ro na nnogu mmosi onye pastor ara ro gburu Bible bia ọ dị ka video ya kwụsị ipost ya nwe ka ọ dị aka ni delete ya everyday voice play voice ngwe so m bịa Lagos ka anyị na enwe obi anwụrị iti m na room for 1 week play the voice too. I will play voice go and look for work na ya ngi wan wọrụ we be cream online iwu ọrụ hapụ ya be cream Stanley nwa dozie iwu ọrụ hapụ ya be cream online nwere ka enwuru ọrụ na my work is to do video to entertain people and your work now is to be watching me
inwe ọrụ bikiri mụọ go and reply kem simple na person na Jik ụlọ sị mmadụ mee vidio Jpac ịgwa m ihe agwa mmadụ mee vidio m were vidio ahụ kwuo okwu kemgbe ama m onye na-awọchi m online kemgbe mme pepe duati na ọ dịghị mme mmadụ vidio nkopịa na-ekwu okwu adịghị meratin adịrọ m eme ya enwe m taịm ahụ ọ Jpac gwa m na-eme ya gọbelezi mee vidio nwee vidio mere kwuo okwu eburu ha bunye ha enu anya egbu m anya ewe m anya eri m anya ata m moving trend konge Ken is not a hungry man or hungry this thing. Go tell them to go and reply Ken. Tell them to go and challenge Ken, not Oga Jik. Not Wanza. Only Wanza mere. Apple Wanza aka. Apple Wanza aka ona betete. Wanza na betete. Apple mo Wanza aka. Apple Wanza aka ona betete ona ebere onwe ya. Jpac and Co. Apple Wanza aka. Go and face Ken. Apple Wanza aka nwe Wanza mere. Apple Wanza na betete. Muke bu titi, muke Wanza. Wanza na bengi titi, yo nki wongi titi. Wata ni kare. Yo ka munisi kare. Oya bu Wanza. Oya magi mo le mi o Wanza. Wanza bu titi. Wata nki wuro tiri Wanza. Ko na ni nebu. O Wanza kambu. Apụrụ Wanza aka fesi enu kano lepe ya nu kano lepe ya nu ikuku apụrụ Jik aka apụ Wanza aka yes nwamgbo Ifeanyi Chukwu yes I look so hungry na afam na Wanza ba afam imeka Wanza na ebu ibu I look so hungry wata titi nyemu ikanti nge nwa na-eri ni na-enwere ego ebe ekrim Chiroso James yes ha bụ Wanza betiti aka o nwere mme Jpac ọchọ nwe okwu ndị pra ya ha bụrụ okwu okunu mbete onye gwara m unu yekwu mara anya ekwu nke unu go and face Ken or Kongu Kongu si na ahwa dị ya ngwa gbakere Kongu ya alepra yon mana go and face Ken muna go and face Ken Palace of Justice, go and face the man. Go and face Ezikuku. Apụrụ Jik aka. Apụrụ Wanza aka. Ka Wanza bịa na ngwechi ajegbu ya. Apụrụ Wanza aka. Ezobi kpọrọ gị pụta akwa ebe gị moto. Unu pụtakwa m zan ebe m moto. Ịkpọkwa m pụtakwa ebukwa ebigo m moto nke m. Ana mazi aka ndị kpọpụta bi moto yei ndị ebere gị moto mkpọta zubiko bi moto gị m chapter ebuko obi ayo we move apụ Wanza aka Jpac nwunye mere gị na ndị otu gị na nwa mbọ gị apụrụ Wanza aka apụrụ nwa mugwu aka apụrụ Jik aka ọmụ bụ ihe niile apụrụ m aka ha ji nwaanyị na-abụ ke nke iji ofu ihe ihe na-emekwa gị nke nwa ọsọ ya maka enwuo family gị chi echi maka enwuo nwa ya zafa gị maka nwa ya zafa m rinne maka nwa na nji nwoke ije ifu na nji nwaanyị mara mụ ji nwaanyị oke eji m ofu nwaanyị nwoke nọ ofu nwaanyị ọ bụrụ ise ọ dị izi abụrụ Wanza aka Wanza fụ ego oyi jizi ụmụaka apụrụ Wanza aka titi ọmụ Wanza apụrụ Wanza aka Wanza fụ ego ji wazụ ụmụ ya ụmụ karịrị pampas iri ego apatament iri ego ihe mmekọ na ego maka mbe ya apatament o tiri ego apatament iri ego pampas iri ego apụrụ m aka mfego ji go pampas ịchọka kọma ụmụ maka na-eyi washa nwunye mfe na ego apatament o tiri ego enwere local one 12,000 nwee international one ka ọ bụrụ listen ya na akpọrọ ya bụ kedere na ahụ ya ọ dịkọ international ka ọ bụ nge 14,000 ihe a na-eri ya na ba ya ọ ga-ala ọnụ ọ dịrị izi every month na-egi afọ nka na nka ọ dịrị izi apụ Wanza aka
ai ma na eme gị ebigo gị moto ichoke ebe gị ebe gị abụzi nwanza aka ga reply ikuku apụ nwanza aka ka na-atụrụ m ya atụrụ m nwa azụ nwa aka nwanza bụ tị nwoke nweta ọya nwanza abụ nwanza ka ọ na-achịkọsị ya achịkọsị maka ụmụaka mụ bịa Lagos mna onye na Lagos nọ na hotel ka nwere aṅụrị enjoy bụ ndị dibịa kwenye gwara m play the voice na biko nu ana m eme ihe arrange ana m eme ihe plan abụkwanị m enwe m time arrange enwe m time plan enwe m time ihe na nyere m since go and reply Ken ala ezikuku small na gbaki ya reply apụrụ nwanza nwa nke na-achị ihe ọ na-eri ọmụ nwanza nwa mugwu nwa bingo ọmụ apụrụ m aka Jpac apụ m aka Ugochukwu ya gazie apụ m aka go and fight for your girlfriend ụtọ nwa go and fight for ụtọ nwa go and take ụtọ nwa from ndị kpụ ya gaa kpọrọ ụtọ nwa gị from ndị kpụ ya Nwanza yes I will see marry another wife join yes ọ dị easy mma lebe nwanza tee anatekwara m na nzukọ ụmụaka m nwụọ nyezafa m ụnụ akpụrụ m echi nyezafa m ụnụ jike nwụgwọ sọ nem ọ dịghị easy nwoke nọ ọ dịghị easy na-agba fuel n'ụlọ na-agba fuel na moto na-agba fuel na machine ọ dịghị easy ngị nwa ya bụ nwanza imenwuri ya na-agbaji gị nwanza mgbe ji ga-enwe sọ nem ji ga-eme gị nwoke na-eme maka ji ga-eme gị nwoke na-eme sọsọ fọrọ m na-abụ inwu another investment ọdụgo m ụlọ gba moto gba machine nụọ nwaanyị nwụọ shop na-abụ ọfọzi investment dịka ụlọ dịka hotel na ndị otu ya ka ọ fọrọ m hapụ nwanza aka ka nna m tụtụ gị atụ ete Jpac apụ m aka gwa reply chọba ndị na-achọ gị bifo Oga Jik elo ọkwe ya na-asị elo kobe elo nke ọ bụla ọzọ ya bụrụ anyị bụ okeja eru adịghị mma n'ọnụ eru na arụ ọ dị mma ọdịghị mma n'ọnụ apụ m aka hapụ nwanza aka hapụrụ m aka pampas iri ego apartment iri ego dọla tiri ego hapụ m aka Jik na pass nwe unu kwuru ya ụna ama na amenyo reply zero ogbu na iwo reply ze ogbu na iwo mụ na reply ke mụ onwe kwuru okwu reply nwe unu ewo so biko hapụrụ nwanza ọ na-eme magazine hapụrụ m aka biko nwanza ọnụ nwanza mgbe m mụrụ nwa since nna m nwa ọ na-eme nwa nje n'ụlọ ọgwụ nde congratulation tipicha nwa m aka nọmba say everybody to support me onwe ya support m si m Jik nwa na-ega nwere pampas mgbe na-abụ ụmụ nwa ntị ime na net onwe support m n'ụzọ niile ntị n'ụzọ niile mgbe eti ime na net ma maka asị Jik go and look for work ọmasị Jik go and look for work go and find another work mụkwa nwa ọnwa support m ọrụ ga-aga ihe ekene dibịa ihe ekene m ọnụ ọrụ aga ka echena m tiri vidio sona m tinye nọmba etu nwaanyị ime isi anyị ya enụọ ya na n'otu ọrụ ime si ya wọpịa inigo nwaanyị je wọpịa wọpụ nge nụ ka ị na-ewepụ m ihe nke ya abụ ihe ya abụ dị izi ka mmemme nchụpụ gbata n'ụlọ ka ọ mụọ nna nwaanyị isii ayọ na ego nwaanyị ka m na nwaanyị na-abụ Jpac anyị nọgide onwe nyo gosi nye ego a nwee ego pampas onwe mposi nyo gosi nye ego nwepụta nwa n'ụlọ ọgwụ ayọ ngo gosi ụdị m ayọ nọ nwaanyị bọsị nyo nwaanyị ayọ ndị so m bọsị nyo nwaanyị onwe nyo ya spọtụ m na Facebook ayọ nge
na nwaanyị na-agwụ ya dịrị nwoke na mma dị nwaanyị na mma nke ochie ya zere nke ọtụtụ vidiyo n'ụlọ ndụ nka ndụ mmiri ndị ọzụ mmiri atara mazụ anwụ na tata bụsịbụrụ eketa keta nwoke ya keta nwaanyị ya ọma kepa ajọ mmadụ mọnụ ke mmadụ ya pụọ n'ụzọ ihe ya ma ha ya ama ihe ya ma ha ya amụ ya nke onye dịrị ya nke onye asị ya ihe matara ekweso m ka ụmụ nwunye matara ekweso m ihe ma ya mara ya ya dụrụ na mma azama na ya eri ego nụ ndụ nneke ndụ na ndụ na nkwụ ndị na-like na ndị na-like ya na-eme amara mma nne ya like m mma nne ya kwana het m azụ oriri tiri mma nwanne m anọ m na hotel nne na my house I would proudly say in my house is still neat like hotel house so abụọ m ndị na hotel 247 if I'm in hotel I'll say hotel, if I'm in my house I'll say my house is still beautiful like hotel ya dị nwoke na mma dị nwaanyị na mma nke ochie ya zere Oga Jik na-ekwu aka ji efụ na ọkịja adịrịsị ụmụ dibịa ọmụ na-ekwu Jpac kapụ m aka chekwa ụka gị agụba mmụọ m buru baịbụl gị na mburu ọfọ m jide maịkrofon gị ka nje mgbịrịgba m jide okwu chukwu gị ka m jiri ekpere m ije ụka na-agụ mmụọ ruo ofu ebe ịmụ nweta ndị dibịa na-eje ụka ruo ofu ebe iji ya nke gị go and reply Ken ezikuku apụ Jik aka apụ nwanza aka apụ nwa mugwu aka apụ nwa bingo aka akazie ndụ nneke ndụ nnorie ndụ nnafọ ndụ nnafọ Stanley